all those people where they use IPOB, Mazinandi Carlos name, and Biafra Army's name, they do what they call kidnapper for Ali Igbo. As it stand right now, they say how they don't they meet them one after the other. And the worst part of it is that the people where these people they go carry, most of the people where they carry now, person where they know very, very well. Friends, how can a brother go get mine, go carry him brother? After they pay money, they go still buy the person. Things are happening. This is not our culture. I've said this thing here many times. This is never our culture. It's never our culture. So whosoever that is using the opportunity of what is happening in Southeast, you are using that opportunity to do anything bad, kidnapping, in Igbo land, the gods of Igbo land must apprehend you. They will catch you and they go buy you. You see that that runs one they prepare to do this coming Christmas on another day to reach that time. Why are they carrying their own brothers? Let me play you these videos. Just watch the videos from beginning to end and see what thing they go on for inside Southeast. Kedafaga afam weekend na agbo Elias Wu Tinubu kedu ife wetara unu ebe a ye wetem no obodo ahụ security ji ejidem oli mmanụ na gịnị kwa wuti gịnị kidnapper okay ana abịa eme mmụọ na abịa mmụọ bụ ekeke na abịa palowa jidegori ebe a ngwa dị anyị kedu afa gị Chimubo Ogbonna kenye wetara gị ebe a oli mmanụ na kidnapping kusi okwu ike oli mmanụ na kidnapping case oli mmanụ na kidnapping case kedu afa gị Obiora Chinedu kenye wetara gị ebe a kenye wetara ebe a bụ mmanụ na-ebu na abịa na gịnị na nwatakịrị nwaanyị agba ife agbara kedu ihe kidnapping okay kedu onye mara na na-ekwu okwu ransom ego one kwụrụ gwara ha weta oge unu kpọ nwa hapụ kedu onye kwuru 20 million n'ime unu ncha ego one ka isi ga-ewetara gị 20 million na tidisha time nekwu ihe okwu ịmakwa ebe problem ga-esi nwe ntị kwuo eziokwu Tinubu isi na ego onye kwuru su weta 20 million ego one ka ikwu 20 million one ka ọ gwara unu ọ ga-enye unu 200,000 kedu ihe ị gwara ya weta asị m ya ma onye nwaanyị 20 million jide okay now kedu onye nna akwụnye ụgwọ oge mara na ekwu na phone nna akwụnye ego steady ama mo ya na akwụnye ụgwọ na PS other side kedu onye mara na na phone nsi na mbụ pastor oge aba phone ọgụnwa kedu onye gwa m na ndị polisi ji enyi ya ka m kwee 30,000 ka e weje beru onye ahụ onye ka m kwee the money gwa ka m kwee the money kedu onye si na chọrọ ije ebe ọ na-emeshawa ka mgbe ego ebu Chinaza Shaoma ọgụnwa ego ahụ unu natara nna da akwa ịga ọ kere ebe na POS nna akwa ịga unu ma dị POS onye si ibu ụzọ send area 50 ọ sị na send kwara 24,000 amaka nna do correct sị na send kwara 21,000 ego a niile onwere nke mfu 50 esend kwa another 50 gwa esend kwa another 50 send kwa ego Shaoma onwere last time send 10,000 yes ego Shaoma no so okay ihe ni na na-ekwu ana m onye na force ya na force am na force na force were ekwu ọkwa exactly ihe unu mere ka anyị na-agwa unu ife a ebe unu ihe akịta bụ Ezirivite Vigilante Group Office ebe unu na and I don't show onwe na force unu ihe ahụ na-ekwu na no ihe unu mere ka unu na-ekwu kedu ihe unu chọrọ ka eme unu na ka m bịa o nwere nchọrọ ịjụ dịsa egbe act asụ m onye nwe nke a sama ekwu nke eziokwu onye rụrụ ya nene na maka jidie yes ka m na-anagolo ka m na nkwuru eziokwu egbe duto onye na-ebe aba bụ Chinedu gwala anyị kama ọ bụla eziokwu ọ na-agwa anyị n'ọyịla ka isi na isi ọnụ onye mere m understand mgbe nsefuru aka say even self ọ bịakwu na-asa ụmụ onwe ụmụ anyị na-ejekwuru ji ezigbo egbe na-arụkwe na-ekwu kama ka ya nwakwụ ụgwọ ka ebe anyị ati onye ahụ wee feside n'isi
Kaya ati onya ejichekwe bata ka enye. Masara ma malo. Ata ka sara ma no malo. Na no ya we plan because no ever is in a jevun. Oh keke ba na akpo which is amount keke. O je form ti ya. Mbo onye nke form ka. Iya ba o ishi. Iya ba. Sorry. Iya ba o. Iya paint. Eje paint ya. Eje paint. Okay. Isi na ọwọ forge tara nke a. Kedu nke forge tara? Nke a ka forge tara. Nke a unu lose ebe unu jere ori izizi we forge as the second one. Now I put it to you like that. Okay. Ebe kwene ka nke a dị. E wetere kita ebe ka idobere ya. Oh. Amala m dide ba je we bia solomba we bia dide. We bia dide ha jiri abia ori. Adam supplies ka na anu na the thing na ala fully ebe ahụ. Ngwajezie nchịkọ ya no. Ihe niile a now. Kedu ife unu chọrọ ka anyị mee unu? Ihe unu mere ọ dị mma. Ya ime adọrọ mma. Akwa youth ka unu bụ. And ya hapụ unu ga-emebikwa ma karịa. Okay, unu na-abụ kedu ndị tikarịsịrị a unu ji wee pụ? That boy. That day, even Oga Batalizi, Oga Nasa Italia. Nasa Gaya, Toledo, Yama Jaka, oh, Yama Ticaronu, sir. Yama Gerebe, onye bere handcuff on Banaka. Na side, I was supporter. Amausa. Onya Beggar up Penebita. Oji saw, or the Jisa, Bagarega, Monia, Monia. Do the edge mapper, catch it, getting full one guy just saw. Although that yeah if the person of Quega mine a match on your back of a mamma I got one as you caught or caught to go to the motor for kidnapping. Ndioba. Eba. Omo ta ga di cover na abali a. Ndioba kene kwa mo no. Na mu na ebu ayi. Koti bu nwa bo obi aba. Nwa na anya ala obi aba le jere obi aba ozi. No ruzi okowa ka o si we bia kidnap obi aba. Elu okowa ka o si kidnap obi aba. Because na Koti dey involved na the kidnappers. Nwa akawazi like o si kidnap obi aba. All the motor driver. All Koti be even bute motor na the hotel. Genti. Onye tracker. Koti bute fast na about 5. Ayi ji mmadụ 4. Ofo Koti and the otu ya. Obekele kwa mo no. Oyele ku bu se soba. Dalonu. Room ebe no. Agwata. So na room a kan no. Dalu. So no buchago. Dalu rinda. Amahomo. Us no what you put for tracker no Koti bute. So and onye kpo ya na Koti na bia bụ Genti na boji. Onye na-ekwu bụ Koti na boji, ha? After much ekwu ebe akpọsị afa ndị mmadụ kpọọ afa ndị megasị train ndị dị involve wee kpọọ afa lembo na ụmụ ọgarị nwanne egbe na lembo ebe a lembo ka onye si bute moto ka eko si je anọ m na nke ezu m okorobịa na-aṅụ mmanya na mgbede a onye maka mụ ma onye ọbụ onye nke a wee kpọọ m na fon wee sị m na onwe moto achị ilele ịghọtago maka mụ agwagwere m na mmejikwa moto wee gbadise m so owegwo na onwe moto achị ilele wee sị ya ego ole ọsị m nọ 8 million naira wee sị mba na ego when they drive the motor out, make a video and wee sị mba okay, never open okay. Wee sị mba na ego eshikekwa ọ na-ele 5 million naira o wee sị mba na nwa ya wuchi ile ya ekwelọ wee lee ego na wee sị mba na ego eshikere m enwere ụdị ego ahụ so mụ wee kpọọ Genti wee sị na nwa ya wuchi ile moto ya enu nwa ya wuchi ile moto ya na-elekwa ya ọfụma o wee sị m ego wee sị na 10 million naira ka ele ya o wee sị m onye na-ele moto 10 million naira kịta na ahụ ebe ka esi wee bute ego enye wee sị na moto makwa mma ịghọtago so wee sị m oke ngwafasị bute dị moto ka ọfịa ọ kwụtara ka nsi webanye na kesi ya daalụ nke a bụ ibe nwanne anyị apụ na onye nke ndị je ezu moto ezu come on get out of this place come on get out of this place how to neg that place what you do well no go come on get out of this place na ndị zu moto ezu ebe a all 5 kabado na ọ bụ na oruzie sasị ọkọwazi one fado malụ kpọzie afa enweta ndị a n'ime room 3 na hotel anyị ji ebute onye a bụ ozu
onye nke ndị mmadụ na-aba so lalụ mmadụ na-aba so nọ n'ime the room anyị gbaka the room wee nweta ịtọ 1 2 3 wee ebe anyị nwetara n'ime room n'ọba ruzebe agbaba anyị mana akọmfam go onye a ndị kidnap akọmfam go onye a ọ kwesịrị na ọbịa ebe a ka m na-anụ ibe na-ekwu onye a na-esu n'ọkpọ onye nke a bụ imele ọkpọ wede esufe ọkpa bi nwere esufe ọkpọ nsogbu adọrọ ngwa no problem ọkwa wede esufe ọkpọ ekwugo ofe ọgwọrụ m ndị ọba ekelekwa m ụnụ akụ aka adịka agwa gị adịka anụ ibe anyị ebe on Friday on Friday night ogbe ebe onye ekwuzi atụ ya aka n'ebe ọzọ ekweruo na-ekwuzi atụ ya aka ya pọs ka eme agba bido moto ya pọs. How did we get to this particular point? Sometimes I began to imagine just short time that Maazị Nnamdi Kanu was taken to Nigeria kidnapped Maazị Nnamdi Kanu from Kenya, and look at what is happening in Southeast. Is it part of the freedom we are fighting? This is the question I'm asking. Because so many people will come to comment section to attack you. Balava, did they tell you they are fighting for freedom? They will come to attack you. See somebody that drink cow milk will come here to write nonsense in this particular video. But I promise you one thing, a block I will give you. That's no other thing. Once you write your nonsense finish, I block you. Because when you see evil and call evil good, evil will always happen to you. These same people, I don't do video about them one time. They don't still catch them for one thing where they do. They say that they work, they be ESN, they be this one, they be that one. Why these people are just criminal on their own, doing nothing out of what we are doing, out of the freedom, out of what we are fighting for. And this is what they are promoting. You go to Owerri, go to CCID, go to Anambra, go to Enugu, you will see thousands of Igbo youth. Then go to Abuja, from DSS to this thing, you will see millions of Igbo youth. We are not even talking the one that the military are coming to pick and go, innocent ones. We are talking the one they catch kuro eyes. Either they are kidnapping or they are snatching a cars. How did we get to this point? Please, I want you to share this video. I get one advice I want to give mama and papa. You see that your pikin wey don reach 13 years, wey it say e don grow, e go comot, come back, carry money, buy rice, mow sand, dey be tell am, hey, got one big again abo, go and hustle as other people dey hustle. You are not doing good for yourself. You are bringing calamity to your family. Make sure you know what your children are doing. Make sure, our parents, make sure you know what your children are doing. Any mother that is supporting evil, father that is supporting evil, that child will end up bringing shame to your family, to your household. So please, my people, share this video. Those ones that are doing this evil, remove your hand. This is not our culture. We are not brought up this way. We never, the Igbo people that I know, never brought up this way. I know it's happening all over Nigeria because of the hardship. But in this time, that is the time we show our talent, not this nonsense. Please share this video as it is hot.